otu nke ụtụtụ na Ozisa 96.1 FM Owerri. Taa bụ Nkwọ abalị nke 28 n'ime ọnwa nke anọ afọ 2022. Aha m bụ Adaeze Ọbaranyanwụ, onye mụ na ya ji akụkọ n'ụtụtụ abụọ. Chidera Elibe Gerezie ọkpụrụkpụ okwu ndị bụ isi ahụrụ kọba okwu n'akụkọ anyị nke ụtụtụ taa. Nnukwu ụkọchukwu na-elekọta Dayọsis Katọlik nọ n'Owerri akatọọla otu agụmakwụkwọ si agba nnọọ ọnyụpa n'ala anyị. Aka na-achị steeti Zamfara achụpụla ndị ndu obodo atọ ahụ ebere ebubo bụkwanụ ndị ekwupụtara na ha na-akwado ndị otu Ozisa ekwe ọnwụ. Ọchịchị etiti akwadola ka arụzie ụlọọrụ Ajokuta Steel na ụlọọrụ National Iron Ore nke dị na Itape nke steeti Kogi. Mba China ekwupụtala na ha chọpụtala onye izizi bụ nje ọrịa nwa nnụnụ akpọrọ bird flu n'ogbe Sumedian nke dị na Henan. Echi ka otu egwuregwu Super Falcons ga-amata ndị ha na ha ga-asọrịta mpi n'amamaka egwuregwu ụmụ nwanyị na mba Morocco. Mara na ị nwere ike igekwa anyị ntị site n'ọnụdudo anyị bụ www.ozisaradio.com maọbụkwa site n'ọgbọ nzirịta ozi soshal midia anyị bụ Facebook Ozisa 96.1 FM maọbụkwa site na YouTube Ozisa 96.1 FM Owerri. Gerekwa akwụkwọ ndị anyị ga-ewetaziri gị n'uju. Nnukwu ụkọchukwu na-elekọta Catholic Archdiocese nke Owerri atụọla ntọala St. Cecilia Chapel na Belleville School Avọ nke dị n'ime ọchịchị obodo Owerri West nke steeti Imo. Nnukwu ụkọchukwu Obinna, onye gaala ezumike ọrụ n'abalị 23 nke ọnwa Juun afọ a, kwupụtara na ọ bụ nnukwu ugwu nyere ya dịka ọ bụ ya nyere ụlọ ekpere ahụ aha afọ 2 gara aga. O nyere ụmụ akwụkwọ sakramenti nke amara na mmụọ nsọ. Ka o siri kwuo, malite ugbu a gawa n'ihu, ogige ụlọ akwụkwọ ahụ abụghịzi naanị ebe a na-agụ akwụkwọ kama ọ bụzi ala nsọ. AJV Obinna gwara ụmụ akwụkwọ, ndị ọrụ, ndị nne na nna na ndị ọbịa na ihe ọbụla ha mere ebe ahụ na Chukwu na-ele ha anya. Ọ gara n'ihu dụọ ụmụ akwụkwọ ọdụ banyere mkpa ọ dị ịbụ ndị kwudosiri ike n'ihe niile iji bụrụ ndị zụtara ihe a tụrụ ha n'ahịa dịka agụmakwụkwọ n'ala anyị na kladi bandị azụ ugbu a. Ọ kwakwara arịrị banyere otu ọtụtụ ndị nne na nna siri tụfuola ụmụ ha n'ihi otu nzuzo nakwa arụ ndị ọzọ so ya, bụkwanụ nke o kwupụtara na nke a ekewala ndị nne na nna n'ebe ụmụ ha nọ. Nnukwu ụkọchukwu Obinna kwupụtara sị, n'afọ 25 dị n'ihu na ụlọ akwụkwọ ahụ ga-abụ nke onye ọbụla maara, n'ihi na onye nọ n'isi ya bụ ọkammụta Odoziakụ Bell Victor Ọnụkwugha bụ onye na-eme nnọọ ihe otu o kwesịrị. Ka o kwuru okwu na nnabata, ọkammụta Bell Ọnụkwugha kwuru sị, n'afọ 2 gara aga nnukwu ụkọchukwu bịara nye ụmụ akwụkwọ sakramenti na o kwuru na ha ga-enwe ụlọ ekpere n'ogige ụlọ akwụkwọ ahụ nke a ga-akpa aha onye nsọ bụ Cecilia. Ọnụkwugha kelere Chineke banyere otu ha si eme nnọọ nke ọma kemgbe afọ 8 ha malitere, bụkwanụ nke ha jiri nata ntụrụ ugo nke onye isi ala dịka ụlọ akwụkwọ nkịtị bụ ọkaibe n'ala Naịjirịa, ebe e nyekwara ha ụgbọala bọs. Na ntụnye nke ya, ọkammụta Victor Ọnụkwugha bụ onye isi oche ndị otu na-ahazi maka ụlọ akwụkwọ ahụ, ka ọ na-ekele AJV Obinna kwere nnọọ nkwa
na ọrụ banyere ụlọ ụka ha ji n'aka na ha ga-arụchapụ ya n'ime otu afọ. Aka na-achị steeti Sokoto bụ Aminu Tambuwal anabatala akwụkwọ anaghịzi m arụ ọrụ nke onye osote ya bụ Alhaji Mani Daniel, onye ode akwụkwọ ya bụ Malam Satu Umar na ndị ọchịchị mmadụ 11 ndị nke ọzọ degara ya na steeti ya. Onye mere nkwupụta bụ onye na-enyere ya aka na steeti ahụ na inye ndụmọdụ nakwa mgbasa ozi bụ Mohammed Bello na ụnyaahụ bụ Wenesde. Ekwupụtakwara mmadụ ndị nke ọzọ anabatara akwụkwọ anaghịzi m arụ ọrụ nke ha bụ onye Chief of Staff ya bụ Magoro, Commissioner for Finance, Commissioner for Environment, Youth and Sports nakwa onye nke ọzọ na-ahụ maka ụlọ na ala. Ihe ị na-akụrụla ọnụ ugbu a maka igosipụta na ịgba ọnya banyere akwụkwọ atọ nke ọkammụta Prince Joel dere, nke bụkwanụ maka real estate investment. Akwụkwọ ndị ahụ gụnyere ihe a kpọrọ Compilation of Articles on Law and Property in Nigeria, Simplified Real Estate Investment, The Due Diligence Guide, and Understanding Your Rights as a Landlord or a Tenant under the Nigerian Law. Ka ọkammụta Prince Joel siri kwupụta ya na ndị ụlọ ọrụ ya, ha mere ka amata na mmemme banyere ịgba ọnya na ngosipụta akwụkwọ ndị ahụ bụ n'elekere 11 nke ụbọchị taa ka ọ ga-amalite n'ụlọ oriri na nnabata ọbịa akpọrọ Eko Hotel nke dị na steeti Lagos. Oluwole Ogunmola Suyi ka ndị ntorobịa nọrọ n'ime izu a were chụpụ n'obodo dịka ọ bụ ya na-anọchite anya ha n'ụlọ nzukọ omeiwu steeti Ondo. Ha bụrụ ya bụ nwa amadi ebubo na ọ naghị eme ihe ha tụrụ anya n'aka ya. Ogunmola Suyi, onye ji West mara, riri nnọọ mbọmbọ ọsọ dịka ndị ntorobịa obodo ya na-achọ ikusu ya na ndị so ya. Nke a bụ nke mere n'obodo Iloro oge ọ gara obodo Ọwọ nke mbụ iji rịọ ha ka ha kwado ya na ntuliaka ozuzu a ga-eme n'afọ 2022. Ka akụkọ siri kwuo, ụfọdụ ndị ndu otu All Progressive Congress APC n'aha ịchafụ bekee nọkwazi n'ebe ahụ oge ihe a mere dịka ha nọ na-enwe nnọkọ. Ekwupụtakwara na ndị ntorobịa kpọrọ nwa amadi a oku ma gwakwa ya ihe ndị na-ekwesịghị ka ntị nọ, dịka ha bụrụ ya ebubo ime ihe nke ha na-atụ anya n'aka ya. Nke a kpatara ha jiri chụpụ ya bụ nwa amadi n'ogbe. Site n'ihe onyonyo nke egosipụtakwara nke na-efesa na ụdọ nzirịta ozi soshal midia, ahụkwara ka ndị uwe ojii nke echere na ọ bụ ha na-eche ya bụ nwa amadi akpọrọ Ogunmola Suyi nche ka ha nọ na-eri mbọmbọ ọsọ iji zọọ onwe ha. Mgbe a gbara ya ajụjụ ọnụ, o kwuru sị na ihe a bụ nnọọ aka ndị iro, dịka o boro ebubo na ọ bụ ndị otu People's Democratic Party zitere ya bụ ndị bịara nkwuso ahụ n'obodo ya. Ọchịchị steeti Zamfara achụpụla ndị eze ọdịnala mmadụ 3 akọwara na-akwado ndị na-eyi ọha egwu na steeti ahụ. Kọmishọna na-ahụ maka mgbasa ozi bụ Ibrahim Magaji Dosawa na onye otu ya onye nke ọzọ na-ahụ maka nchekwa nakwa ọdịmma ndị mmadụ bụ Honorable Mama Tsef bụ ndị mere nkwupụta oge ha nwere ọgbakọ steeti Executive Council meeting ha na ụlọ ọchịchị nke steeti ahụ nke dị na Guzua. Akọwara na eboro ndị eze ọdịnala 3 ndị a ebubo na June 2021 maka ịkwado ndị na-eyi ọha egwu na steeti ahụ. Nke a bụkwa ihe kpatara ejiri kwụsị ha ọrụ ma kpọchiekwa ha.
Ndị omeiwu ala anyị akpọkuola ndị ọrụ ala anyị na-ahụ maka ebe dowere ihe ọkpụ nke ala anyị bụkwanụ nke akpọrọ museum ka ha kwalite oge ogige akpọrọ Akasa Slave Trade Center nke dị na steeti Bayelsa ka ọ bụrụzie ogige ihe ọkpụ nke a ga-akpọzi National Slave Trade Museum. Ha kwadoro nke a oge ekwulitere nnọọ okwu gbasara ya oge ha nwere nnọkọ ebe onye kwalitere ma kwuo ya bụ okwu bụ Senetọ Bio Barakuma Degi Emerenyo. Akụkọ si mba ofesi ka ọ dị ugbu a mba China achọpụtala otu onye bụ ọrịa nwa nnụnụ nke akpọrọ bird flu bụkwanụ nke ekwupụtara na achọpụtara ya n'ogbe Sumedian nke dị na Henan ka ndị ọrụ na-ahụ maka ahụike nke mba ahụ siri kwupụta. Ha kwuru na ogo ya bụ ọrịa ji efesa bụ nke dị nnọọ n'ogo dị ala. Ha gara n'ihu kwuo na ọ bụ otu nwatakịrị nwoke dị afọ 4 ka achọpụtara bụ ya bụ nje ọrịa dịka achọpụtara na ihe ngosi ọrịa ahụ bịara gosipụta n'ahụ ya bụ nwatakịrị bụ nke gụnyere ọrịa ahụ ọkụ. Ha gakwara n'ihu mee ka amata na ọ bụ nke sitekwara n'ọkụkọ nakwa ehi bụ nke nọketere n'ebe obibi mmadụ bụ nke butere ya bụ ọrịa. Ka ha siri kwupụta ụdị nje ọrịa bụ nke a na-ahụkawakwa n'ahụ ịnyịnya, nkịta, ọkụkọ nakwa ihe ndị ọzọ iwagasịrị ha. Dịka ha siri kwupụta, ụdị ọrịa bụkwa nke na-agaghị eji ike abanye mmadụ n'ahụ maọbụkwanụ metụta igwe mmadụ. Dịka ha kwupụtara na nje ọrịa akpọrọ bird flu bụ nke metụtara ya bụ nwa amadi ebe ihe ngosi ya bụ nke na-akụjisa ọkpụkpụ ahụ na-eme mmadụ ahụ ọkụ, isi ọwụwa, ịkwa ụkwara nakwa ịgba agbọ tinyere ihe ndị ọzọ bụ ihe ngosi ọ na-ewepụta n'ahụ mmadụ. Ndị otu Federal Executive Council nọrọ ụnyaahụ bụ Wednesday mee ọgbakọ ha ma kwadokwa ego ruru nde $853 na naira maka iji rụzie Ajaokuta Steel Company nakwa National Iron Ore Complex Itakpe nke dị na steeti Ondo, nke onye nọkwa n'isi ọgbakọ ahụ bụ Muhammadu Buhari. Ndị otu Federal Executive Council gakwara n'ihu kwado ego ruru ijeri naira 10 nakwa ijeri $27 iji nyere ndị otu Federal Ministry of Power aka maka iji kwalite ọkụ n'ala anyị. Minista na-ahụ maka mgbasa ozi na omenala bụ Lai Mohammed bụ onye nyere ozi maka nkwado a nke e nyere ndị Ajaokuta na Itekpe, nke o kwuru na ego ndị a e nyere bụ nke ruru nde naira 853 bụkwa nke e nyere maka iji rụọ ụlọ ọrụ ndị a. Akụkọ egwuregwu. Otu egwuregwu mba ụmụ nwanyị bụ Super Falcons ga-anọrọ ụbọchị echi mara ndị ha na ha ga-akụkọ egwuregwu na mba Morocco maka egwuregwu mba Afrịka ụmụ nwanyị nke afọ a. Ama egwuregwu Mohammed Complex nke dị na North Africa bụ ebe a kwadoro maka ịkụ egwuregwu ahụ. Ọ bụkwa ebe ahụ ka a ga-ama otu 12 ndị nke a ga-akwado maka ịkụ egwuregwu nke afọ a. Ụbọchị edowere maka ịkụ egwuregwu mba Afrịka ụmụ nwanyị afọ abụọ abalị nke 2 ruo abalị 23 n'ọnwa Julaị afọ a. Ndị otu egwuregwu nwetara ọkpụ mmeri mbụ bụkwa ndị a họpụtara dịka ndị isi maka egwuregwu a, nke ha bụ Senegal, South Africa, Togo, Tunisia, Botswana, Uganda, Zambia, Burkina Faso nakwa Burundi. Afọ ndị otu egwuregwu Nigeria nwetara mmeri bụ n'afọ 1998,
2000, 2002, 2004, 2006, 2010, 2014, 2016 nakwa 2018. onye maga ntị n'akụkọ n'ụlọ ala anyị n'ụtụtụ a ọbụla ka ọ haị n'ọnụ n'akụkọ n'aha onye dekọtara ya bụ Anthony Anyanwụ na ndị na-enyere aka chịkọta ma hazie ya bụ akụkọ ka Chidera Elive na mụ onwe mbụ Adaeze Ọkụ Anyanwụ jiri sụgharịa ma gụpụtara gị n'asụsụ Igbo. Anyị kelere gị maka ige ntị sị gị sonyekwara anyị na nnọkọ anyị n'oge ndị Igbo dịka anyị ga-aga n'ihu ime gị obi ụtọ ya gazie.